ndị be anyị unu amago na ọ dịkwa ka ọ na-adị ọ n'oge aṅụrị n'isi mbido TV ka a nọ n'enu ya dị anyị makwa ihe a na-akọ dị fa ọba mmanụ aṅụ MC Honey Factory onye gị na ya nọkwa onye nke gị bido na gboo nọnyekwarụ gị n'oge aṅụrị n'isi mbido TV ọ gịnị ka anyị ji maka ya wee bịa n'ọkwa oge aṅụrị iji na ife a ga-eji na-enwe aṅụrị ka a ga-esi na-enwe aṅụrị o ruo ihe dịka wikendi ejechaa ugbo jechaa ọrụ jechaa ịzụ ahịa o ruo agbadata na mgbede ya ịghọtago wiiki gwụwa achọ ka e esi mee tinye wee chenji tụọ ya ịghọta chenji mmadụ ekuru ume ndụ a na-aga a na-atụ ndụ mmanụ ịghọtago tupu anyị gwa unu ife ndị anyị ji maka ya wee bịa wee tọọ ngwugwu nke anyị ji maka ya wee bịa cheta na ọ n'isi mbido TV ka unu nọ gbaa mbọ na-ene nne ya kwa ụbọchị anyị na-enwe ngwongwo dị iche iche ife ya eme nke obi na-adịghị mma kwada gbakwa mbọ na-esonyere anyị n'ife gbasara soshal midia ya afụ ka edepụta ya na TV gị mana Facebook o Instagram Twitter anyị na ya gidikwa m na-eche eche gbaa mbọ na-esonyere anyị akara anyị dịkwa dịa ọnwa ife ọbụla bụkwa ife mmemme ị na-eme na-agbapụ unu na-ekupụta nwa ịgba mbọ kpọtụrụ anyị n'akara igwe eji ekwu okwu na-enye na ede enye na ife onyonyo gị ịkpọrọ anaghị aiza ka ife ndị eji atụ ndụ mmanụ na wikendi ka esi atụ ya ka ife dị mkpa na eji na-atụ ndụ mmanụ ka ife dị jide mkpa na ya na-enwe obi aṅụrị arụtụkwa n'ọrụ atatụ akị atatụ ụkwa ndụ wee mee gịnị wee na-aga ele efu ma ị na-afụ eze m nọ nchịrị ya maka gịnị ọ na-adị mkpa ọ bụrụ mgbe niile ị na-arụ ọrụ kajaki ị na-arụ dị anyị ị ga n'ogogo mọchụarị ebe a na-edobe ozu ịfụ ndị onye ọbụla na-adị siriọs dị anyị tụọ ndụ mmanụ mgbe ị dị ndụ maka nọọsụ onye dị ndụ na-eme gịnị na-akụ aka isi mbido TV ka anyị nọ na ya oge aṅụrị isi mbido TV anyị agwagwu na ife anyị ji maka ya wee bịa anyị afe itinye ọnụ n'ife banyezie n'ime wee tọịsịwa dị ngwu tọịsịwa ka o yi esi mee gịnị kwuo na nghọta ịghọta ife nna m akọwaghị na ndị Igbo si na aghara akụ agharụ ndụ kpa akụ ndị ire eme gịnị ndị ire akpụ toothpick n'ọnụ na-ene n'ụnụ ka onyonyo ịghọtago so ego ị na ha achụ ịnọ n'oruo wikendi je gbasapụ arụ jenegharị anya ọsọ isiri ma ịkpọrọ ebe a na-eje nene ihe nnene kpọrọ ezinụlọ gị niile chi isi dị ya ịgbara ha tiketi na onye dị ndụ na-agba tiketi dị ya unu eje negharị anya sekene foto ụmụ ife a na-eme selfi isokene ndị begide selfi a postu onye ife dị mma na-adịkwanụ mma ụwa na-aga ịghọtago onye na o ji dị mkpa ka ife o ji dị mkpa na ya na-atụ ndụ mmanụ nke izizi bụ maka arụ ike gị iwe nwee ike dị ogologo ndụ ịghọta ife nna ha agwaghị na o nwee ife ndị riri nne anyị ji maka ya wee bịa ife ndị dị n'okpuru ihe ndị anyị ji maka anyị na-akọwa ya ofu ife anyị kwukwu anyị kpụ n'ọnụ tata bụ ịtụ ndụ mmanụ ịghọtago ife anyị na-ekwu ife kpụ anyị wee bi ije ata maka na ọ na-adị mma nwoke gbakọta mbọ ya tụchalụ ndụ mmanụ ka ife o ji dị mkpa nke ịbụa ihe o ji dị mkpa bụ maka udo na ịfụnanya nke ezinụlọ na udo na ịfụnanya nke gụwa maka na ọ bụrụ ọsọsọ onye nwe ahụ ka a na-edozi aka na ụkwụ ma onye dị ndụ di anyị ịma na onwe ka ihe esi n'ụkata nwaanyị n'ọnya otu afọ ebu afọ ịta ọ dịzie ka ihe niile ekwochiri ọ dịzie ka ọ bụrụzi ịfụnanya ọ dịka onye ọ na-agbadata so ịnọtụkwa ịma nwaanyị a na-anụ na-adịkwanụ ka moto a na anọkata echenji oyi na moto agbanyetụ ya fuel anọkata ebughị ya wash ndị nwaanyị asa anya mmiri oyibo o ji dị mkpa ijecha ife ịtụ ndụ mmanụ anata na wikendi ife nwunye gị ife niile a na-ada dalị ife niile abụrụ ụgwọ mpịtịngwe ifekwanụ nwaanyị erugharịa ka ụkwụ ụgụ bụ nke a na-akpọ inwegharị mmụọ mmadụ ka a na-akpọ change of mindset onye je na-arịsị anya ịnata ịfụ na ka ihe esi na-afụ ife na-aghọta ife ya dị iche ịgba na aha n'ofu ebe ekiri mmọnwụ ihe ndị Igbo kwu ife onye na-anọ ofu ebe so ife ọ ya na-afụ bụ silim enwe mgbe o yiri ife niile a na-achị ya white n'anya mana ịnọ nọgharịa ịpụọ ifu na enwe ije nọgharịsị enwe ife ndị ya afụ ịnata ifu ka echiche ya esi na-arụ ọrụ
enwe ife ọ ya bụ ịnọrọ ofu ebe na-eche ya na-echeta ife ọbụla gwa ije jegharị agagharị garịtụ agharị negharịtụ anya kpọtụ egwu ọ bataghị ntị ifudat na ịnata chekwa the same thing ifudat na enwezi ehichi ndị ọfụrụ alụ ndị ọfụrụ ya na-apụta onye mere ndị ọcha na-akpọ ya vacation fa nọ anara excuse ebe ọbụla ha na-arụ ọrụ mmapụ jeva ife a na-akpọ ife na onye isi ala na-eje vacation onwe nke ọ nọ n'elu ya na o je efu so ọ na-ejeche na-anata ọ dịka nwa amụrụ ọfụrụ ọ na-enwe ịghọta uche ọfụrụ abịa echiri arụ ọfụrụ a na-abata anyị ka a na-akpọ ideas nke ka mkpa bụ na ụmụ nwaanyị ụmụ agbọghọ ndị na-asị na ha na-achọ di adịrọ di ọ ya achọghị bịa be nna gị ịnọgharịa ịbụ nwoke ịkarọ nụọ nwaanyị ịnọ ime gịnị ịnọgharịa ịghọtago ijetụkwa n'ụka nka mbọsị ọzọ ijetụ nka ọ na-eru wikend ife gbasara ịpụtụ apụ ije narị anya inwe ike pụọ apụ ife nwa agbọghọ dị mma ịlaik ọ bụ onye chukwu nna kwadoro ị na-enye anya isi ya nneke kwanụ afọ mgbe Emeka nna azụ afịa na ọgbọ eke were kaadị gị nye ya ọ bụrụ ị na ọ na-be gị ọ chọrọ gị bịa onye chukwu nna na-enyere aka na-enyere onwe ya aka onye maka njikwa unu na nke ịtọ ife o ji kacha mkpa ka nwa na-apụ apụ na-anọgharị atụ ndụ mmanụ bụ igbu ifu n'ọdịna ị na-apụ apụ ya afụ na ya na-ezute ndị mmadụ maka izute ndị ọfụ ịmana ọ na anyị nọ n'ime na anyị na-ekpe ekpere chukwu na nye maka chukwu na aza m ekpe ka m gwakwa gị nke bụ eziokwu nọ n'aka mmadụ ka chukwu na si aza ibi ya ekpere chukwu na ayara esi n'elu gbadata bịa n'ime ụlọ bịa buru ekpere buru ọịsa ekpere gị bunye gị mba ya na-apụ apụ ọkacha nkịta mkpa ụmụ nwaanyị ụmụ agbọghọ ma ịbụ nwoke na-azụ afịa nwa ikolobịa ịbụ na ọbụgodị na ịbụ nwoke ji ezinụlọ ị na-azụ afịa ị na-arụ ọrụ oyibo ihe agba mbọ na-apụ apụ ife gbasara wikend onwe ebe ya abata ife oche isifa nna unu enwe n'iwe ka ya nọnyere unu ị na-ebe anya n'efe anya ọ bụ ndị mmụọ gị nabata isi na ka nnọnyeke n'unu ị nọnye agha ka ị na-aṅụ mmanya ka ị na-ata anụ ka ị na-eme isi nna ike ọ na-adịkwa unu mma unu kpatụ nkata isi nwanna afa mbụ Chukwuemeka na-azụ afịa n'ọgbọ afa mbụ Olise na-arụ ọrụ na ọba ego afa mbụ onye dị enye gị nọmba ịnyefa nọmba enye ndị ebe a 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 ife akpụ n'ọnụ anyị ji maka ya wee bido ife niile anyị na-eme tata bụ ịtụ ndụ mmanụ na ịnọgharị eji m n'aka na ihe anyị kọ tata na ọ bara uru na ọ dịghị mma na arụ na ịlaikiri ikwu ndị anyị kwu tata chetakwa na ọkwa n'isi mbido TV n'oge aṅụrị ka anyị na-agba mbọ na-afụ na obi na-atọ na obi na-adịghị pọrị na mgbe niile ife niile gbasara anyị edenya n'elu igwe ife ndị n'ife onyonyo gị ịya afụ ife soshal midia gba mbọ n'iso anyị mana Facebook mana Instagram mana Twitter ọkpụkwa na ị na-eme mmemme gba mbọ kpọọ akara igwe eji ekwu okwu nke edepụtara gị bịa chetakwa na ọkwa onye nke gị si m before bụ ọba mmanụ aṅụ Honey Factory MC ka gị na ya nọkwa sinsi gbaa mbọ fụ na izu ụka na-abịa tupu ọ na-agwụ na ịkwadogo ịpụ apụ jenarị anya bịa tụọ ndụ mmanụ maka na ndị Igbo si aghara ndụ kpaa akụ ndị iro achị anyị ọchị so biko ife niile anyị kwu tinye ya n'ife ịafụ na ọ ya na-amụta ya ife nwa ka ọ dị mgbe onye afụ ụlọ ọzọ makwa na izu ụka ọzọ na-abịa na nyakwa anọkwa ebe a gidigba anyị bidokwe chọta ife ọzọ ka obi ewee dị unu mma gba mbọ na-enene isi mbido TV kwada tupu rapụ unu chetakwa na nne ewu na-atọ ọgbịrị ụmụ ya na-eme gịnị ka na-ene ya anya jide ka unu ji ka nje bịa isi adịrọ m mma mụ ya dịwa amafụ n'ụbọchị ọzọ ka nje chọọ ebe ntị ya n'ọnụ dị anyị na onye na-egbu opi na-eme gịnị ọ na-eficha ọnụ gbajide ka unu ji